Onye-nwe-ayi ka ekpere na Chineke ka anyị gbanụ nkịtị nwoke cheta na anyị nọ n'ihu Chineke ugbu a, onye pụrụ ime ihe niile, aka dị ike na-egbo mkpa, nkume n'obi onye ike gwụrụ, echeta echezọ mkpa, igbe na-eche ndụ bụ aha ya. Anyị na-atụrụ gị mma mma, eze nke ndị eze na onye nwe ndị nwe mmadụ, na ọ masịrị gị kpọta anyị n'ụlọ gị taa ịbịa fee gị ofufe jaa gị mma, n'ihi na ị kwesịrị ekwesị. Ọ dịghị onye ọzọ otuto anyị ga-agara ma ọ bụghị gị. Anyị na-asị gị nara ekele n'aha Jizọs. Bịa nọnyere anyị n'oge ofufe ndụ a, gọzie ụmụ gị ndị nọ n'ụzọ na-abịa, gọzie anyị onwe anyị bụ ndị nọ n'ebe a, ka anyị were otu obi na otu olu bukwe gị abụ ọma, ka anyị nụrụ okwu gị kasị dị nsọ, ka ndụ anyị fọdụrụ wee si otu a na-adị ọcha na nsọ, n'ikpeazụ anyị wụrụ ndị nketa alaeze gị site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Abụ nọmba 13, abụ nọmba 13.
anyị ga na-aga n'iru n'usoro ofufe nrọ anyị n'ụtụtụ a site ile anya na ekpere na abụ nke chọọchị Naịjirịa. Biko lee anya na page 1 ebe edere ekpere ụtụtụ. Mgbe onye na-emebi iwu si na mmebi iwu ya nke o mewuru chegharịa mee ihe ekpere n'ikpe na n'ezi omume, ya onwe ya ga-eme ka mkpụrụ obi ya dị ndụ. Onye-nwe-ayi Chineke anyị ka obi ebere niile na mgbaghara niile dịrị, n'ihi na anyị nupụwo isi n'okpuru ya, anyị egeghịkwa olu Jehova bụ Chineke anyị ntị ijegharị n'iwu ya niile nke o tinye n'iru anyị. M ga-ebili jekụrụ nna m ga-asịkwa ya, nna, emehiewo m megide eluigwe na n'iru gị, ekwesịghị m ka kpọọ nwa gị ọzọ. Ọ bụrụ na anyị asị na anyị enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ahụ adịghịkwa n'ime anyị. Ọ bụrụ na anyị ekwupụta mmehie anyị, ọ bụ onye kwesịrị ntụkwasị obi, bụkwa onye ezi omume, ka o wee gbaghara anyị mmehie anyị ma sachapụkwa anyị na ajọ mmehie anyị niile. Ụmụnna m hụrụ n'anya nke ukwuu, Akwụkwọ Nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị kwere ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izobe ma ọ bụ kpuchie ha n'iru Chineke bụ nna anyị nke eluigwe, nke pụrụ ihe niile, kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọọ, nke nchegharị na nke ịnụ okwu, ka anyị wee nata mgbaghara mmehie anyị site n'obi ọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-ekwere mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị kelee ya ekele n'ihi oke ihe ọma niile nke anyị natara n'aka ya, ka anyị gosi otuto nke kwesịrị ya n'ezie n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kasị dị nsọ, ka anyị rụọ ihe niile nke kwesịrị anyị na-akpa anyị ma na arụ ma na mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu na-arịọ unu ka unu ụra nọ n'ebe a ma ndị nọ n'ụlọ, ka unu soro m n'obi ọcha na obi dị umeala wee jee n'oche eze amara nke Chineke nke eluigwe. Biko ka anyị were nwayọọ mgbe ikpere n'ala wee kwupụtara Chineke mmehie. Ka mmadụ niile sị, nna anyị nke pụrụ ime ihe niile, onye kasị ebere, anyị echehepụ ọfụkata ụzọ gị dịka atụrụ furu efu. Anyị zụtara izuzu n'ọchịchọ nke obi anyị, anyị emebighị obi dị nsọ, anyị ahapụghị ihe kwesịrị ka anyị mee, anyị emewekwa ihe na-ekwesịghị ka anyị mee, echefuru adịghị n'ime anyị. Ma gị Onye-nwe anyị, mere anyị ebere, anyị ndị ọjọọ nke na-emere ebere. Chineke rapụ ndị kwupụtara ihe ọjọọ ha mere, weghachi ndị na-echegharị uche ha, dịka nkwa nke ikwere mmadụ niile n'ime Kraịst Jizọs bụ Onye-nwe anyị. Kwee nna nke kasị ebere n'ihi ya, ka anyị wee si ugbu a dịwa ndụ n'ihe Chineke na nke ezi omume na ndụ anyị udo, otuto wee dịrị aha nsọ gị. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, nna nke Onye-nwe anyị Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si n'ajọ omume pụta ka o wee dị ndụ, onye were ike na iwu nye ndị ozi ya ka ha gụwa akwụkwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara tọpụkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere ozi ọma ya dị nsọ. N'ihi nke a ka anyị rịọ ya ka onye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile nke anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ. N'ikpeazụ ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe, ka emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị nri taa, ka ga-ezuru anyị ụbọchị taa, gbaghara anyị ọjọọ niile anyị mere, otu anyị onwe anyị si gbaghara ndị mere anyị ihe ọjọọ. Edubala anyị n'ime ọnwụ, adọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị, na ike na otuto mgbe niile mgbe niile. Amen. Onye-nwe anyị, meghe egbugbere ọnụ anyị gị. Chineke zọpụta anyị ọsọ ọsọ.
tobenu Onye-nwe-ayi eto ahụ. Abụ ọma nke dịrị ụbọchị taa, abụ ọma 91, Psalm 91, ọ nọ n'ime mpempe akwụkwọ ebere ebi. Biko ka anyị nọrọ ala n'ihe mmụta nke mbụ. Ihe mmụta anyị nke mbụ ga-esi n'akwụkwọ Deuteronomy isi nke 26 malite na amaokwu nke mbụ ruo na nke 11. Deuteronomy chapter 26, beginning to read from verse 1 to 11. Ọ ga-erukwa mgbe ị ga-aba n'ala ahụ nke Jehova bụ Chineke gị na-enye gị n'ihe nketa, mgbe ị ga-ewetakwa ya wee biri n'ime ya, na ị ga-ewere ụfọdụ n'ime mkpụrụ mbụ nke mkpụrụ niile nke ala ubi, ka ị ga-esi n'ala ahụ, n'ala gị nke Jehova bụ Chineke gị na-enye gị webata. Ị ga-etinyekwa ya n'agbọ, jee ruo ebe ahụ nke Jehova bụ Chineke gị ga-arọpụta ime ka aha ya biri n'ebe ahụ. Ị ga-abịakwutekwe onye nchụaja nke ga-anọ n'ebe ahụ, sị ya,
egosiwo m Jehova bụ Chineke gị. Taa na ị ga-anabatawo m n'ala ahụ nke Jehova nụrụ nna gị ha iyi inye ha anyị. Onye nchụaja ga-anara abụ ahụ n'aka gị, dọba ya n'iru ebe nchụ aja nke Jehova bụ Chineke gị. Ị ga-azakwa, si n'iru Jehova bụ Chineke gị, onye Siria nke na-ala n'iyi ka nna m bụ, o wee rịda na Ijipt, nọ dịka ọbịa n'ebe ahụ, ya na ndị ikom ole na ole, o wee ghọọ mba n'ebe ahụ, nke dị ukwuu dịkwa ike, bakwa ụba na Ijipt, wee mejuo anyị, weda anyị n'ala, tụkwasị anyị ofufe siri ike. Anyị wee tụkuo Jehova bụ Chineke nke nna anyị aha. Jehova wee nụ olu anyị, hụkwa mweda n'ala anyị, na ndogbu anyị na-adọgbu onwe anyị n'ọlụ na mmegbu anyị. Jehova wee were aka dị ike na ogwe aka esetiri eseti na egwu ukwu na ihe ịrịba ama dị iche iche na ihe ebube dị iche iche mee ka anyị si na Ijipt pụta. O wee mee ka anyị bata n'ebe a, o wee nye anyị ala nke a, bụ ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru n'ime ya. Ma ugbu a, lee, ewedawo m mkpụrụ mbụ nke mkpụrụ ala ubi nke i nyeworo m, Jehova. Ị ga-adọbakwa ya n'iru Jehova bụ Chineke gị, kpọọ isi ala n'iru Jehova bụ Chineke gị. Ị ga-aṅụrịkwa ọṅụ n'ezi ihe niile Jehova bụ Chineke gị nyeworo gị, nyekwa ụlọ gị, gị onwe gị na onye Livai na onye ọbịa nke nọ n'etiti gị. Nke a bụ okwu Onye-nwe anyị. Deum Laudamus, on that page 6, na Ekpere na Abua.
Biko ka anyị nọrọ ala for the second reading. The second reading is from the book of Romans, chapter 10, verse 8 through 13. The word is near you, on your lips and in your heart. Because if you confess with your lips that Jesus is Lord and believe in your heart that God raised him from the dead, you will be saved. For one believes with the heart and so is justified, and one confesses with the mouth and so is saved. The scripture says, no one believes in him will be put to shame. For there is no distinction between Jew and Greek. The same Lord is Lord of all, and generous to all who call on him. For everyone who calls on the name of the Lord shall be saved. This is the word of the Lord. Thanks be to God. Ugbu anyị ga-akwado onwe anyị maka ịnụ okwu Chukwu site n'ịbụ abụ 249, abụ 249, and on page 203. Please keep standing. Dear people of God, the first Christians observed with great devotion the days of our Lord's passion and resurrection. And it became the custom of the church
to prepare for them by a season of penitence and fasting. This season of Lent provides a time in which converts to the faith were prepared for holy baptism. It was also a time when those who, because of notorious sins, had been separated from the body of the faithful were reconciled by penitence and forgiveness and restored to the fellowship of the church. Thereby, the whole congregation was put in mind of the message of pardon and absolution set forth in the gospel of our Savior, and of the need which all Christians continually have to renew their repentance and faith. I invite you, therefore, in the name of our Lord Jesus Christ and of the church, to the observance of our Holy Lent by self-examination and repentance, by prayer, fasting, and self-denial, and by reading and meditating on God's holy word, and to make a right beginning of repentance. And as a mark of our mortal nature, let us now kneel before our Lord and Maker and Redeemer. Let us pray, please, sitting or kneeling. Almighty God, you have created us out of the dust of the earth. Grant, O God, that our observance of Lent and the imposition of ashes may be to us a sign of our mortality and penitence, that we may remember that it is only by your gracious gift that we are given everlasting life. We make our prayers through Jesus Christ our Lord. Amen. Jesus bụ ezi enyi anyị na-ebu ibu njọ anyị niile, ibu njọ na ahụhụ anyị. Ịgwa Chineke ihe dum na ekpere bụ oke uru. Anyị na-atụfu udo nke ukwuu, na-ebu ibu njọ n'efu, n'ihi na anyị agwaghị Chineke ihe niile na ekpere. We carry a weight of sin, a weight of need, a weight of problems because we did not tell God everything in prayer. Today is the first Sunday in the season of Lent. And if you were here on Wednesday, the Ash Wednesday, we are able to try and explore what this Lenten season is all about. We said that Lent is a season of fasting and praying, a season of repentance and self-examination, a season when we look at ourselves and ask ourselves, how far have I gone in my journey with the Lord Jesus Christ? As a matter of fact, did I ever give my life to him? If I did, how closely have I followed him up until this time? By the grace of God, the church provides this season of Lent every year for us to self-evaluate, for us to look inward and see what is in there that needs to be jettisoned, that needs to be thrown out. In America, we call it
spring cleanup, spring cleaning. Every year, people go through their homes and see if there are things there that don't need to be there. They are too old now. They are too out of fashion. They are dirty. They are old. They are torn if they are clothes. Or they are now undersized. We need to throw those out and buy ones that are good for now. Amen. That's what the season of Lent is all about, and that prepares us to get into the resurrection, the death and resurrection of our Lord Jesus Christ. And so on this first Sunday of the Lenten season, I want us to look at life in the secret place. If you listened well to that song we sang before I stood up to talk, it says, we throw away, we forfeit so much blessing, so much grace. We forfeit so much favor. We forfeit so much that we would have gained from the Lord because we do not spend time in the secret place, in the place of prayer. When we talk about secrecy, some people begin to think of what those cultists do when they gather in their secret societies and cult places. That's one way of looking at secrecy, and the mastermind of that kind of gathering is the prince of darkness himself, Satan. But we have a better option, the secret place of the Most High. And we take our text for that from the psalm we chanted earlier on. Please turn with me to Psalm 91, verses 1 and 2. Chuck, please. Psalm chapter 91, or number 91, and we're reading verses 1 and 2. My brother will help me to read it. That's the psalm we chanted in Igbo. Here's the English version and what it says in verses 1 and 2. He that dwelleth in the secret place of the Most High He that dwelleth in the secret place of the Most High shall abide under the shadow of the Almighty. shall abide under the shadow of the Almighty. I will say of the Lord, Yes. He is my refuge and my fortress. Yes. My God, in Him I will trust. Yes. Amen. He, she, anyone that dwells in the secret place of the Most High, that person shall abide under the shadow of the Most High. Do you want to abide under the shadow of the Most High? Under the covering, under the protection, under the refuge place of the Most High? Then you need to dwell in the secret place. By secret place, we mean the place where we meet God one-on-one. The place where I go and I settle down and settle in and I relax before the presence of God, and God begins to walk in my life. And then when I leave the presence of God and I go into the world, it begins to show that I've been somewhere nobody else has been. Oh, it was Moses who went to the hill or to the mountain to meet with God. Moses was there with God, looking into the face of the power of God. Not that he could see God himself, but the influence of the presence of God before him changed Moses to the extent that when Moses came back to the people were afraid to look in his face. Why? Because the presence of God in which he had been had changed, transformed, and renewed him. The Bible says his face was shining like the light from the sun. Have you ever tried to look at the sun?
how it dazzles and blinds your eyes. That's a metaphor for the change and transformation that happens to anyone who decides to be in the presence of God. He that dwelleth in the secret place of the Almighty shall abide under the shadow of the Most High. There is a protection. There is a provision. There is something that you gain when you decide to spend your time in prayer. There is something you excuse, something you omit out of your life, something you avoid from your life when you decide to spend some time in the presence of the Almighty. Let me ask you, Christian, when last did you wake up in the morning and the first thing that came to your mind was, let me encounter God this morning. Let me spend some time in prayer before I rush off into the rat race that has devastated the world. He that dwelleth in the secret place of the Most High shall abide under the shadow of the Almighty. He who dwells in the secret place of the Most High shall abide under the shadow of the Almighty. Let me try and unpack for you some of the benefits of spending time in the secret place. And this secret place is movable. It is not in one place. It may be in your car as you are driving to work. It may be somewhere in your living room, and you create a holy space where you can go and sit and relax in the presence of God and begin to allow the mighty power of God, the grace of God, the favor of God, the Spirit of God to begin to work in your life and make a difference. So that when you go out of your life, out of your home, and you begin to drive, the Lord raises a song in your heart. You know, so many people go around behaving like people who have been fighting all night. Behaving as if there was somebody who beat them up throughout the night. It's because they have no time to spend in the secret place. My recommendation today, and from now on, is that you create for yourself what I call a holy space. Create that holy space in your bedroom. Maybe you put a chair somewhere. You wake out of bed and you relax in that chair and you begin to look like that old woman I talked to you about many times ago, who came to church. She doesn't read. She doesn't read. She doesn't understand how they read. And yet, every early 5 o'clock morning, when people would come for early morning prayer, she will be the first to get into the church building, trim her light a little bit, and sit there. And she sit there and meditate. And then one day, somebody who had watched this happen over and over and over again came and said to her mama, I hear go the Bible. That's me. I think you got that. Is you agree? Yes, no. The one he him no. Ochocho wula ga wuro nyi shembo ge para lamp bela church. Ba he oro. That's one. Ebla dik ya go dik ya got. Oh ya bia nga ye oro. Ya lele chileke. Chileke ale megene. Ale. Ka he zolaria. That is enough for her, that she is sitting, she is watching the presence of God, and God is watching her. Have you ever done that and seen the power that is packed in that? In having God just look at you, expose yourself to Him. Nothing to hide, Lord. I have nothing to hide from you. But please, look at me as I look at you. Oh, there is power in prayer. There is power in meditation. There is power in spending time in the. For that woman
Sitting in the church that early morning when nobody else is there disturbing her, that's her secret place. A place of calm, a place of refuge. The world has dealt bitterly with you. You have found so many hardships and heartaches. Sickness has taken its toll. Death has happened in the family over and over again. And the devil thinks that by killing your relations, he is going to get you down. But you say, no, I'm going to sit in the presence of God. I'm going to go into the secret place, and I will be looking at Jesus, and he'll be looking at me. Looking at me and seeing the sorrow in my heart. Looking at me and seeing the pain that I bear. And then, by his mighty power, he begins to do a surgical operation to take away those things that bother me. You see some Christians, they are joyful all the time. And you ask them, did he hear like that? Some others who don't like him because of his exuberance will say, oh, now Jesus. Every time, you don't know where he has been. You don't know where she has been. In the secret place of the Most High. And because he has done that, God has given him the benefit that comes from spending time in his presence. People think we waste time when we gather like this to sit and relax and listen to the word of God. Meditate on his word. Sing praise to him. Oh, she that dwelleth in the secret place of the Most High shall abide under the shadow, under the canopy, under the protection, under the provision of the Most High. That's the man, that's the woman who spends time in the presence of God. I recommend it, brother. I recommend it, sister. Look at some of the benefits that come for that man or woman who spends time in the secret place. Number one, that person shall abide under the shadow. And for that shadow, I include under the canopy, under the covering, under the shelter, under the protection of the Almighty. Can you imagine how safe you feel when you are a soldier in an armored car? Armored car. Or you are driving a bulletproof car. I had one politician visit me so many years ago. A few years ago, not many. As he was at the airport and he was asking me to come and pick him rather. We got to the airport. Emeka, motor car or bulletproof. Yes. Ojo there. That's the I don't want to come at Nigeria. And he thinks everybody is looking at him. He feels that when I'm in a bulletproof car, then I am safe and nobody can kill me. But I'm talking to you about a name that is above every name, a name at which every knee must bow. And when you are in that name, when you give yourself to that name, you are safe. Safer than when you are in an armored car. Safer than when you are in a bulletproof car. Amen. The Bible says that the name of the Lord is a strong tower. The righteous runs into it and they are high. They are safe. What are you doing outside the name of Jesus? Don't you know that you are taking a great risk? That you are putting yourself in great danger when you remain outside the protection of Jesus. His name is above every name. Satan nama Jesus. So, there is a covering, there is a sheltering, there is a protection, there is a shadow, there is a canopy that protects the man, the woman, the child, the boy, the girl who stays under the shadow of the Almighty. For those who find this secret place of the Almighty,
The secret place of the Almighty, the name of Jesus, the name of the Lord, becomes for them a hiding place. A hiding place. There in that hiding place, the Lord becomes their refuge, their fortress that can be trusted to protect them from every danger, from every storm, from every threat, from every violent person, from every calamity. The name of Jesus, the name of the Lord, is a strong tower. The righteous runs into it and they are safe. When a man or woman dwells in the secret place of the Lord, this secret place of encounter with God, a place where God makes provision for that man or that woman who would come to him. God says, I will deliver him because he knows my name. I will deliver him from every snare of the fowler. The snare of the fowler. Fowler means abanta antan anono. Yaba agayirum. Nihina nam nime Jesus. Jesus decides to protect animal like Igbo and Igbo. Not get protected from Ibudun Koshonya. Ibudun Koshonya. Emani here na Ibud. Oh no challenge me in those days. Mine na a guy mo haje Igbo onu ewila here. Gabia we nkume hirin na. Get who you try. We don't want peklo shishiji here. No, wala deranga. Are you listening to me? Yes. This is what the devil does. Ibudu shonya. Ya bia shi yo cha. Ela nya we head kan pron ko wenga. Ma wo ha han no leje ye do wenga. Immediately no ho ha na eri bia. Ya ba do ha wulaka. Ya ku here. Ka ha go na Oshonya eriela anya hia. Oshonya enwe na anu o je shi hia. Hallelujah. Oh, the question I say the Ngbaghara. Violent. The one who comes into the secret place of the Most High is not supposed to be afraid of anything. Or say, you will not fear anything. Or there is no need to fear. Any fear of any description should run away from you. Fear of terror, fear of Abilahibum. No. Oh, when you're not Jesus, when you're not going to Jesus, you are safe. Hallelujah. Oh, no fear. Look at what he says again. If you are in that secret place of the Most High, you are not only under the shadow of the Almighty, you shall not be afraid of anything. The destruction that walks at noonday, all those things that come in the dark, the power of the devil that is our demons that are rife all over the place. You will not have to fear them. Next, I see, 1,000 will fall by your side, and 10,000 on the other side, but it will not come to you. Hey. Don't you see how safe you are in Jesus? Now, I don't know if you're saying, I got one need his Satan plan. Oh, need his chineke kwele na aga one. But how we but Jesus should not believe. Paul be ajwa ekwesu si ole bi kage ole be merigede. Because Igbo anu ahwa me mecha ide. Ebale ala ko ebale. You have wasted your time because you killed on the flesh. But my soul remains indestructible, remains alive forevermore. And if I am in Jesus, alive forevermore will be in the presence of God Almighty. Amen. Amen. He that dwelleth in the presence of the Almighty
shall abide. He that dwelleth in the secret place of the Most High shall abide in the presence of the Almighty. Keep shifting, there is space. Don't. COVID alala. Mola bekwani anya emerieli. Aha Jesus emeriela COVID. He that dwelleth in the secret place of the Most High shall abide under the protection of the Almighty. This is part of it. At the end, look at the last few verses of that psalm. Please come. The last four or so verses. Because he has hidden himself in my name, because he knows my name, because I am his God, because he has made me his God. See what happens. Psalm 91, the last few verses. Can you see them? Where he says, because he knows my name, or something like that. Psalm 91. Aha, there you go. Psalm 91, verse 14. Verse 14. Look at verse 14. Because he has set his love upon me. Because this man who is in the presence of the Lord, who is in the secret place of the Most High, because he has set his love upon me, says the Lord. Therefore will I deliver him. Will I what? Therefore will I deliver him. I will set him on high. Listen now. Because he has known my name. Well now, I will set him on high. I will make him the first among his equals. I will set him on high above those he is working with. That's the promise of God to those who will hide themselves in him. When last were you in the secret place? I have described to you what it means to be in the secret place of the Most High. Being in the presence of God in a holy space. In a place that you have designated for worship and for meeting God face to face. Some people call it altar. Family altar. Where you gather your children. These days we are too much in a hurry. By the time we come back, all of our children have gone to sleep. In the morning, before they wake up. Nobody is gathering the children in this holy space and hiding them under the shadow of the Almighty, so that they will enjoy the protection that God provides for those who are in him. During this time of Lent, let us enter into an observance of a holy Lent. A holy Lent when we will decide deliberately to spend time in the secret place of the Almighty. Oh, what joy we forfeit. How do you say it in English? La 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 la. Oh, because we do not carry everything to God. Beloved ones, if we carry everything to the Lord in prayer, God will help us. He will hide us under the shadow of himself. And no evil shall befall them. Oh, that God may draw us to himself in such a manner that he will cover us, men and women, boys and girls, who love to dwell in the secret place of the Most High. Men and women who love to spend time with God in prayer. Then come out to the open and to the world, shining and dazzling human beings. It is possible if we give it a try. As we bow our heads in prayer, I'm sorry I didn't meet Sonny before this time, but I'm going to sing a song
Let us bow our heads in prayer. I hope some of you can know it. Sweet hour of prayer, sweet hour of prayer, la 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 la. La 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 la. Sweet hour of prayer. Please bow as you listen to this. Sweet hour of prayer, sweet hour of prayer that calls me from a world of care and bids me at my Father's throne make all my wants and wishes known. In season of distress and grief, my soul has found a resting place and oft escape the tempter's snare. By thy return, sweet hour of prayer. Sweet hour of prayer, sweet hour of prayer, thy wings shall thy petition bear to him who truth and faithfulness engage the waiting soul to bless. And since he bids me take his face, believe his word and trust his grace, I'll cast on him my every care and wait for the sweet hour of prayer. Sweet hour of prayer, sweet hour of prayer, may I thy consolation share, till from Mount Pisgah's lofty height I view my home and take my flight. This robe of flesh I'll drop and rise to seize the everlasting prize and shout while passing through the air, farewell, farewell, sweet hour of prayer. This is a man who appreciates that hour of prayer, singing to the glory of God as God gives him an hour to be in the presence of God. He says it is a sweet hour of prayer. Grant us, O Lord, the grace to desire to spend time in your presence, in that holy place, in that place of refuge, in your presence, in the secret place of the Most High, where there is safety, where there is protection, and yes, provision, because you said, I have been young, now I am old. I've never seen the righteous forsaken, nor his seed begging bread. I was glad when they said to me, let us go into the house, into the presence of God. Is that your song? Or are you the one who is brought by force or by occasion to church? My prayer is that God will grant you the grace, grant us all the grace, especially during this Lenten season, to make out a holy space in our life where we can meet God face to face. Grant us this, we pray, through Jesus Christ our Lord. Amen. Prayer is the key. Prayer is the key. Jesus started with prayer and ended with prayer. Prayer is the master key.
Prayer is the king. Prayer is the king. Prayer is the master king. Jesus started with prayer and ended with prayer. Prayer is the master king. Please, may we rise. Because may you turn to page 9, Ekpere Nabu, at the bottom of the page. Ka anyị kwuo okwu nkwe nke na-asị ya ka anyị wee kwesị okwu anyị ike n'ime Chineke. Page number 9, at the bottom of the page. Ka onye ọbụla sị, ekwe m na Chineke pụrụ na nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe na ụwa, ekwe na Jizọs Kraịst na ndụ ọkpara ya, bụ Onye-nwe-ayi, onye achịrị ime ya n'ike mmụọ nsọ, ma mgbe ọ na-amaghị nwoke mere ya, ọ hụrụ ahụhụ n'ụbọchị Pontius Pilate, akpụrụ ya n'obe, ọnwụnwa, ilie ya, ọrịa na mmụọ, n'ụbọchị nke atọ, o si na nwụrụ anwụ bilite ọzọ, ọ rịgoro n'eluigwe, ọ na-anọ n'aka nri Chineke nke pụrụ ime ihe niile. N'ebe ahụ ka ọ ga-esi bịa ime ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ekwe m na mmụọ nsọ, na nzukọ Kraịst nke ndị nsọ, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie, na mbilite n'ọnwụ nke arụ, na ndụ ebighị ebi. Onye-nwe anyị nọnyere unu. Biko ka ekperenụ Chineke. Jehova, mee ka anyị hụ ebere gị. Jehova, zọpụta ndị nyocha obodo anyị were ebere n'ụlọ anyị. Jehova, were ezi omume yikwasị ndị ozi gị, mekwa ka ndị ntụrụ. Jehova, zọpụta ndị nke gị, gọzikwa anyị. Jehova, nye udo na mgbe anyị, n'ihi na ọlụlụ anyị ọrụ anyị iche. Chineke, mee ka obi anyị dị ọcha n'ime anyị. Sọnde nke mbụ n'ime Lent, ọ nọ n'ime mpempe akwụkwọ ebiri ebi. Onye-nwe anyị, onye ji n'ihi anyị gbuo ọnụ ụbọchị abụọ, ehihie na abalị, nye anyị amara isi otu arụ anyị ụka, ka anyị ebe wedara anụ arụ anyị n'okpuru mmụọ nsọ, ka anyị wee nụrụ nkwali na-akwali anyị iyi gị na ezi omume na ezi dị nsọ mgbe dum, ka anyị wee sọpụrụ gị, nye gị otuto, onye soro nna na mmụọ nsọ dị ndụ na-abụkwa eze otu Chineke ụwa ebighị ebi. Amen. Kọleti nke abụọ n'ihi udo, ọ nọ na page 11. Chineke onye wetara udo, onye hụrụ ịdịrị otu n'anya, onye nke ịmara gị bụ inwe ndụ ebighị ebi, onye ofufe na-efe gị bụ ịpụzụ n'oru dum, na-alụrụ anyị ọgụ bụ ndị oru gị dị umeala n'obi na mmegide niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla nke na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na gị ga-alụrụ anyị ọgụ site n'ike Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Kọleti nke atọ n'ihi amara. Jehova, nna anyị nke eluigwe, Chineke nke pụrụ ihe niile nke dị ndụ ebighị ebi, onye wetara anyị n'udo wee rue n'ụtụtụ ụbọchị taa, were ikuku gị lụọra anyị ọgụ n'ime ya, kwee ka anyị ghara ịdaba n'ihe ọbụla bụ ihe ize ndụ, ka anyị ghara ịgbaba n'ụzọ ọbụla bụ ihe ize ndụ, ma ka e wee dozie omume anyị niile na nchịkọ gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Well, we're going to continue our prayer with the prayers of the people.
Let us pray for the universal church, all nations and all who govern them, the welfare of the world, the concerns of our community of faith, including those who are in need or suffering, and for the departed. We are reminded in the prayers that we are part of a larger fellowship, the church, the body of Christ. And after each intercession, the leader will respond, Lord, in your mercy. Hear our prayers for the church. Father, we pray for the Holy and Apostolic Church, the Episcopal and Anglican communions, and other churches in the world, and especially our own church, All Saints Igbo Anglican Church, that they may not grow weary of proclaiming the gospel of Christ, but serve as a beacon of hope to a suffering world. We pray for Michael, the presiding bishop and primate of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Marianne, the bishop of the Episcopal Diocese of Washington, and all the bishops and clergy, especially Clinton, our priest in charge, and all who minister in your name. Keep them fearless in proclaiming your word and works, and make them to be lights in the darkness. Lord, in your mercy. Hear our prayers for All Saints Igbo Anglican Church congregation. We pray for this congregation of All Saints Igbo Anglican Church, for those who are present, for those who are absent, or worshiping with us online, that we may be delivered from hardness of heart, love one another as Christ has loved us, and show forth your glory in all that we do. Lord, in your mercy. Hear our prayers for the nations and their leaders, for the peace of the world, that a spirit of respect and forbearance may grow among nations and people, for those in positions of authority, especially the presidents of the United States of America and Nigeria, and all others in positions of public trust all over the world, that they may serve justice and promote the dignity and freedom of every person. Lord, in your mercy. Hear our prayers for those who celebrate their birthdays this week. O God, our times are in your hand. Look with favor, we pray, on these your servants. Prince Oleka, Chidima Eneberibe, Adrian Ukamwa, Izuwanu Njoku, Uchenna Njoku. As they begin another year in their lives this week, grant that they may grow in wisdom and grace and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy. Hear our prayers for those who celebrate their marriage anniversaries this week. O God, you have so consecrated the covenant of marriage that in it is represented the spiritual union between Christ and his church. Send therefore your blessings upon your servants. Add the names of those you may know, who celebrate their marriage anniversaries this week, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, and that their home may be a haven of blessing and peace. Lord, in your mercy. Hear our prayers for all those who are sick. Comfort and heal all those who suffer in body, mind, or spirit, especially the members who are listed here, and the names of those you may know or remember. Give them courage and hope in their troubles, and bring them the joy of your salvation. Lord, in your mercy. Hear our prayers for the families of those who have died in the faith of Christ. We commend to your mercy the families of those who have died. We pray especially for the families of those you may know and members of this congregation, that your will for them may be fulfilled, that we may share with all your saints in your eternal kingdom. Lord, in your mercy. Hear our prayers for an end to the coronavirus. Mighty and merciful God, to whom alone belongs the issue of life and death, in this time of a grievous coronavirus resurgence, we come to you for relief. We pray for all affected by coronavirus around the world, for the leaders of the nations, that they may work together for the common good as the outbreak spreads. May barriers that divide be brought down, that bonds of trust may be strengthened to benefit the entire human family. Deliver us, we beseech you, from our peril. Give strength and skill to thy ministers of healing. Bless all the means of the cure for this disease, and grant that people may heed the wise counsel of the medical experts and scientists, and apply their hearts to wisdom in order to perceive how frail our earthly lives are. Lord, redirect people from skepticism, misinformation, and disinformation about the vaccines, and apply our hearts unto the heavenly wisdom which leads to eternal life. Lord, in your mercy.
We pray for all those who travel. O God, our Heavenly Father, whose glory fills the whole creation and whose presence we find wherever we go, preserve those who have traveled or will travel, and especially those members of our congregation. Surround them with your loving care, protect them from every danger, and bring them in safety to journey's end. Lord, in your mercy, we pray for all those who are affected by the war in Ukraine. O God, our Heavenly Father, whose mercy and grace is everlasting, grant us thy peace in Ukraine. We pray that you stop the aggressors and sponsors of the war by your Spirit. May they see peace and mutual coexistence as the only way forward. Protect all who call on your name from their enemies, that your name may be glorified. God, in your mercy, as our faces are different, so are our individual and family needs. The Lord's supply of our needs is often dependent upon our asking. There are many needs not met in our lives for the simple reason that we do not pray. No matter how challenging they are, it is only as we ask that we receive. And time again, we do not receive for the simple reason that we do not ask. Let us bring our needs to the throne of grace, where the Lord will delight to hear and answer our prayers. The Lord encourages us to pray for our daily needs. He is so anxious that we should prove his sufficiency and gain his help in every situation of our need. Our God is a liberal, bountiful God. He guarantees to meet our need, not our wants. He always gives more than we need and always gives what is best for us. Let us therefore come humbly before him with our needs and to trust him to meet our needs. Lord, in your mercy, Heavenly Father, you have promised to your Son, Jesus Christ, and when we meet in his name and pray according to his mind, he will be among us and hear our prayers in love and mercy. Fulfill our desires and give us your greatest gift, which is to know you, the only true God, and your Son, Jesus Christ, our Lord. Amen. Ka anyị gaa n'ihu n'ekpere na-echeta ụmụnne anyị ndị nọ n'ọrịa ugbu a maọbụ ndị ahụ na-adịghị maọbụ ndị nọ na mkpa dị iche iche. Anyị na-echeta ndị dị ka Dr. Vincent Ahagotu, Papa Moses Ahagotu na nwunye ya Dora Ahagotu. Ka anyị cheta nwanne anyị nwaanyị Chinyere Anyanwụ. Biko achọrọ m ka icheta kpọọ aha ha bụ ndị ọbụla ị maara nọ n'ọrịa maọbụ ihe mgbu ugbu a. Anyị na-echeta nwanne anyị Kingsley Ogbunigwe. Na-echeta Georginia na Charles Nwadigo. Na-echeta Gold Njoku na ndị ọzọ ndị nọ n'ahụ nke ọrịa na ihe mgbu dị iche iche. Anyị na-arịọ gị ezi Chineke anyị ka ị were amara gị nọnyere ụmụnne anyị ndị a ndị nọ n'ọrịa ha na ndị ọzọ anyị na-amaghị maọbụ ndị anyị maara anyị na-enweghị ike ịkpọpụta aha ha n'ebe a. Chineke anyị maara na ịbụ ọgwọ nne ọrịa. Ọ dịghị ihe na-apụghị ime. Ihe a na-apụghị ime n'ebe mmadụ nọ, a pụrụ ime ya n'ebe ị nọ. Ya mere Chineke anyị leta ụmụ gị ndị agwọ nrịanrịa ha, ọ bụ n'aha Jizọs. Ka ọ ghara ịdị anya site n'ugbu a mgbe anyị ga-anụ akụkọ otuto na imeela ka ha nwere onwe ha. Anyị na-echeta ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa nke chọọchị ndị ọ na-abụ mgbe ha si n'ebe ha bi pụọ ha echefuo ife Chineke ofufe. Onye-nwe-ayi, anyị na-arịọ ka ịrụgide ha site na mmụọ nsọ gị, ime ka ha mara ezi nzọpụta gị, marakwa otu a ga-esi so ụzọ gị mgbe na ọ dịghị onye na-ele ha anya ma ọ bụghị naanị gị. Onye-nwe-ayi, anyị na-echeta ụmụ gị ndị nwoke na ndị nwanyị
ndị ọ na-ara ahụ site n'ihe otu ihe maọbụ ihe ọzọ isoro ụmụ gị ndị ọzọ gbakọọ dịka anyị gbakọrọ taa. Chineke kwee ka ha mara mkpuchite ị na-enye ndị kwere na gị na ndị na-agbaba n'ime gị, ka ha wee si otu a gbaba n'ime gị wee nwere onwe ha pụọ n'ihe ize ndụ niile nke onye ọjọọ wa bụ osi ọnya na-ewepụta. Nna anyị na-arịọ ka ị gọzie chebe ndị niile bịara soro anyị n'ofe ndụ nke ụbọchị taa. Kwee ka amara gị bara anyị niile ụba, ka anyị were amara ahụ jere gị ozi. Nyere anyị aka n'oge Lenta iwere ndụ anyị chee n'ihu gị ka ị sachaa, mee ka anyị bụrụ ndị nwere onwe ha pụọ n'aka mmehie na aka ọnwụ, ka e wee si otu a gọzie ndụ anyị site na ha nye gị otuto na nsọpụrụ site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Chineke, gị onye nyewere anyị amara ugbu a, ka anyị were otu obi bute arịrịọ anyị n'iru gị n'ọgbọ. Gị onye kwere si na mgbe mmadụ abụọ maọbụ karịa otu ahụ zukọrọ n'aha gị wee kpọkuo gị na ị ga-anụ arịrịọ ha. Onye-nwe anyị, mezuo ọchịchọ na arịrịọ nke ndị ohu gị ugbu a, otu ọ ga-adịchasịrị anyị ezi mma. Nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, ya na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị niile rịọkọ amara, ka amara nke Onye-nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ dịrị anyị niile ugbu a na mgbe niile. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Ọ bụrụ anyị ihe ọṅụ na isoro anyị n'ofufe nke ụbọchị taa. We are grateful to have you among us today. Please, if this is your first time of coming to All Saints Igbo Anglican Church, we would like you to stand for recognition and greeting. This is your first time of coming to our church, and you want us to recognize your presence. Let us see you. Please stand. Thank you very much. Thank you very much, please. Thank you. May you really be blessed. Please greet them if you are around them. May you really be blessed as you fellowship here in our midst. In the name of the Lord, may you really be blessed. May you really be blessed. Hallelujah. May you really be blessed. May you really be blessed as you fellowship here in our midst. In the name of the Lord, may you really be blessed. May you really be blessed. God bless you for choosing to come and be with us today. If you have no place of worship of your own, you are very welcome to worship with us as many times as you can. Every Sunday at 10 a.m. we're here. Come and worship with us. God bless you. And for those of you who are already members, I don't need to invite you. This is your church. Please come. There are many I am seeing here today who have not been for a while. Emepela church. Jesus emeriela coronavirus. And I tell you the truth, in this church, we made a covenant with God at the beginning of COVID. And in that covenant, God told us that if we keep his word, if we do his bidding, none of us will be lost to coronavirus. And my testimony is that no member of this church, not because of our own righteousness, not because we are better than those who died, but because God shone his favor on us, we have not lost anyone, not one. Praise the Lord. Hallelujah.
I welcome the Roderick from Nigeria. We hope you had a good time resting in Nigeria. I know going to Nigeria is no rest, but we are welcoming you back after several weeks of being away. God bless you. And with that, I know that all of our members who traveled to Nigeria, and many did, are back. To God be the glory. Great things he has done. Welcome back. I now invite the senior warden of the church to give us the announcements for this week. After that, we will take our offerings and then have the thanksgivings that follow. Good morning, everybody. Mamani, you're all very welcome. Those of you who are here in person and those who are joining us virtually. Just a few reminders. Because we have our annual meeting on March 27th. If you have not already pledged, please, you must pledge every year. Even if you're getting automatic withdrawal for your pledges, you still have to pledge every year. That's how the church functions. So if you haven't done so, please do so today. But the forms are available through all the usual mediums that we have. Also, I've been asking for annual reports for 2021 from the church leaders. So far, I've only gotten a report from Mothers Union and Otu Sarah. I know we have at least 20 groups in this church, and they are due at the end of February. So please get those reports to us as soon as possible. If you're a member of a group and your group is not one of those two that I just mentioned, please call your leader and remind them to send us that annual report. It's very important for our function. A reminder that the nominations for elections are due on the 16th. That's if you're sending it electronically. If you're going to be submitting your nominations for elections in person, they must be submitted by the 13th. It's actually on the same form. So please get those to us. I think it's next Sunday. So if you have any nominations, do it by the deadline, because after that point, we'll not be accepting any more nominations. And those forms, again, are available through all the usual mediums. We have them online, and also the ushers have them upon request. All praise be to God. Biko anyị ga-anaka ihe onyinye ugbu a site n'ịbụ abụ 171, hymn number 171, on page 139 of the hymn book. Yeah.
Again, thank you very much for coming to today's service. And we thank especially those who are friends of the Nwachukwu family who have come with our sister Ogechi to commemorate the passing of our brother David. You will recall that it was exactly on a day like this, first Sunday of March in 2020, that our brother was with us here in church. And then by the end of that day, we had the horrendous news of his passing. That will remain fresh and painful in our hearts for a very long time. But as we come today and sing to the praise of our God and remember our brother, God will continue to wipe away the tears and remove the hurt that we feel. We shall be singing as Ogechi and all the friends and family come along. We're going to be singing Abua number let's see. 40. Forgive me, I should have done this earlier. Huh? What's the hymn? Abua number 34. Is it? 34. 184, please. 184. 184, okay. Abua number 184. We shall be singing it as Ogechi and her son, brothers and sisters in Christ, members of the Nwachukwu family who are here. Abua number 184. Jesus, yeah. Jesus, oh,
We are looking forward to a better tomorrow. And whether we live or die, we know it's going to be well. Mụ mama wụrụ na onye nzọpụta m dị ndụ ka Jizọs sịrị. Onye na-ekwere na mụ, ọbụna ma a sị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke na-adị ndụ nke na-ekwerekwa na mụ, ọ gaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Mụ onwe m amawo na onye mgbapụta m dị ndụ, na ọ ga-ebilikwa ọtọ n'elu aja n'ikpeazụ. Mgbe e mebisiwere akpụkpọ anụ arụ m nke a, ọbụna mụ onwe m ga-esi n'anụ arụ m hụ Chineke. Onye nwe onwe m ga-ahụrụ onwe m, anya m abụọ ga-ahụkwa ya, ọ bụghị onye ala ọzọ. Anyị enwetaghị ihe ọbụla n'ụwa, anyị apụghịkwa iwere ihe ọbụla pụọ n'ime ya. Jehova nyere anyị David, Jehova anarawokwa. Ka aha Jehova bụrụ ihe a gọziri agọzi. Ezi Chineke anyị bịara ka anyị nye gị ekele n'ihi nwa mgbe nta ị nyere anyị David ka anyị na ya nọ n'ebe a. Anyị na-ekele gị n'ihi ndụ nke o biri n'etiti anyị. Anyị na-ekele gị n'ihi legacy maọbụ ihe ụkpụrụ ọ hapụrụ anyị wee lawa, ụkpụrụ nke ezi ọlụ, ụkpụrụ nke ileta ndị ogbenye n'ihe na-arara ahụ, ụkpụrụ nke ịgọzi nzukọ Kraịst na ịbụ dị mkpa n'ime ya, ma n'ụlọ ma na Amerịka. Ncheta anyị na-echeta David na-eju anyị afọ. Ọpụpụ ọ pụrụ n'etiti anyị na-agba anyị anya mmiri. Ma gị bụ Chineke onye na-akasi obi, onye si anyị site n'ịhụnanya Jizọs, ọ ga-adị mma. Ọ bụ ezie na David anọkwaghị n'etiti anyị ugbu a, ọ na-ebinyere gị na ndị nke eluigwe. Kwee anyị na-arịọ gị ka anyị onwe anyị bụ ndị nọ n'ụwa a were ịhụnanya ahụ David ji n'ebe mmadụ ibe ya nọ biri ụbọchị niile nke ndụ anyị. Anyị na-echeta oge echi na nwa ya nwoke bụ Morris na ụmụnne David niile, tụmadị ndị nke anọ n'ebe a taa. Jehova biko, anyị na-ewere nkasi obi nke inyewere anyị dịka Pọl onye dị nsọ dere ya, na-arịọ ka ị kasie ụmụ gị ndị a obi. Ekwela ka ọpụpụ David pụrụ n'etiti ha bụrụ ihe ga-eweda ha ala, kama ka ihe David hapụrụ ha bụrụ ihe ga-ebuli ha elu. N'ịhụnanya nke David nwere n'etiti nzukọ Kraịst dịgide n'ime ha ebighị ebi. Anyị na-arịọ nke a tụmadị n'ebe Morris nọ. Grant, O God, that this young man will grow up strong like his father, will grow up faithful to Jesus like his father, will grow up influential not only in the community but also in the church like his father. Do it for us and receive glory in the name of Jesus. Father, we pray for his widow, our sister Ogage. Grant that humility and love for Jesus will be the things that will comfort her as she continues to oversee the legacy that David left. Bless my brother Ahiri and all the other members of that family. And yes, all the members of Christ's church gathered here today. That as we remember our brother now in glory, our brother now with the church triumphant, that Father, your blessings will come upon us as it did on that first day when the children of God gathered in Jerusalem in the upper room. Oh, grant that the tongues of fire
of the Holy Spirit that takes away every mourning and replaces it with the garland of joy. That may be on our heads and in our portion today and always, through Jesus Christ our Lord. Amen. And now unto God's gracious care, protection and keeping I commit both of you. The Lord bless you and keep you. The Lord lift up the light of his countenance upon you and be gracious to you. The Lord make both of you the objects of his favor. The blessing of God Almighty, the Father, the Son, and the Holy Spirit be with us all, now and forevermore. Amen. Amen. You're not ime. Jesus, adigi hana pugime, adigi hana pugime. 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 Hallelujah. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. I thank God for this day, and I thank God for his presence here. I thank God for his protection over Nwachukwu family, the love that he has shown us, and I thank God for the love that you have shown. May God Almighty be with you forever and ever. Amen. Amen. Praise the Lord. Hallelujah. Indeed, the Lord has been good. He has been faithful unto us. We continue to thank him because he has done great things. It's been 2 years of pain, 2 years of challenges, and 2 years of God's faithfulness. I won't fail to glorify his name. In the midst of my pain, in the midst of this struggle, God has always been there for us. Amen. And we continue to give him praise even unto this day, knowing very well that indeed my husband David is resting well. Amen. Forever, throughout our period and our years together, David taught me how to be a grateful giver. He taught me how to be caring. He taught me how to show kindness, even in the midst of struggle. David was always reaching out to so many little things that you can never imagine that he can do in his time. But I glorify God and I thank him for all that he has done. Even in this time, I don't know tomorrow, but I know who knows tomorrow. Yeah. I continue to give him praise. Amen. And I thank you all for all your support, all your prayers. And I thank this church, especially Pastor Sono, any moment that he has any little chance to reach out. He is just a wonderful spiritual lifter. I mean, he always comes to me whenever I need him. He would like one name, Jide Sie Bigike. We know the pain of David is a pain for everybody. And never you think that you are all alone in this pain. And for all his friends, I don't know. I sincerely don't know how to continue to thank. David made wonderful friends in his lifetime. And these friends, I mean, each time they always come up to like, Ogechi, how are you guys holding on? Whenever they come to us, it's like
there is nothing else they can do but to like always reach out to David's family and make sure that David's family is good, because this is how David will want his life to be. But I continue to give this God praise, and to share in this testimony, I said, may the Lord of Almighty Jehovah, that have been our pillar, that have been our source of strength, even unto Morris, who sometimes he breaks down, and I would like, oh, how will I handle this man at this stage in this life? How will I handle him without a father who was always guiding him and always calling him? He was just a father's best friend, and two of them, they chuckle each other together. And I don't know. Sincerely, I continue to thank God for David, and I stand in amaze, and I stand in awe of this God, and I say, to him only be all the praise, to him only be all the glory, and to him only be all the worship. That these 2 years, God Almighty will continue to keep us together and continue to keep us in his presence at all times. Thank you so much, Pastor Sono. Thank you all for giving me this wonderful opportunity in the Lord's presence. And I thank you, my wonderful brother-in-law and the wife. I don't know. David left him in my hands, and he has always been there, anytime, any day. Okay, what's up? Okay, are you okay? Are you all doing okay? We are all doing okay. Thank you so much. Thank you. Thank you, Sister Ogechi. Thank you, all the Nwachukwu family. Give my love to Obioma. Is it Obina or Obioma? Obioma, yeah. Obioha, rather. Yes, Obioha. Probably is on duty today. Thank God. Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. I am honored to introduce a book one of our children has written. A child from All Saints Igbo Anglican Church wrote this book. It's a fiction, I'm told, but it has been well accepted in the area. Chidimma Onoha. God bless her, and she has donated this copy to the church. We didn't get any copies for sale, but I believe at some point we will get some copies. But I wanted us to pray for Chidimma Onoha. This is a very good beginning. Knowing her literary skills, I know she's going places. Very young girl, but who has now a master's, I think, in English language. And she has done well so far. Please join me as we pray for her. And by the way, the Nwachukwu family have some refreshments for us after service, so please don't rush away. Let's pray our last prayer as we close. Our dear Heavenly Father, we thank you for being with us in this service up to now that we are going to end the service. We give you glory, dear Lord, for all that you have done for us, for your word spoken to us, for your grace that has been abundant to us. Thank you for the voices you gave us to sing praise to your name. Father, grant us grace to observe a holy Lent, so that this period of fasting and prayer, of self-examination and repentance from sin may be a holy time for all of us. And your blessings will rest upon us throughout these 40 days. We thank you for our daughter Chidimma, whom you have enabled to write this book that I have in my hand. Lord, we thank you for all that led to this book. We pray that it will sell well. We pray, oh God, that Chidimma, having started this well, will go even further, write many more books, and be a source of glory to your name, a source of praise to your name, a source of joy to our church and the family from which she comes. Lord God, we ask, oh God, that you will
enable more of our children to excel in their various chosen careers. Let your name be honored among your people. We make our prayers through Jesus Christ our Lord. Anyị na-agọzi aha gị n'ihi ụmụnne anyị ndị na-enweghị ike ịbịa taa. Na-arịọ ka amara gị bara ha ụba ka oge ghara ịdị anya mgbe anyị na ha ga-ezukọkwa ọzọ n'ala ndị dị ndụ. Gọzie ụmụ gị mgbe ha na-ala esi n'ebe a na-ala n'ụlọ ha dị iche iche. Gọziere anyị izuụka nke anyị batara ka ọ bụrụ izuụka nke a ga-eji nye aha nsọ gị otuto, ka ọ ga-abụ mgbe anyị ga-agbakọkwa n'ebe a na Sọnde na-abịa abịa anyị ahụ ọtụtụ mmadụ ndị nwere ihe a ga-eji nye aha nsọ gị otuto. Anyị arịọ ihe ndị a kwere na ị ga-emezuru anyị karịa otu anyị nwere ike ikwupụta taa site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ka udo nke Chineke nke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Ka ngọzi nke Chineke nna onye pụrụ ime ihe niile, onye bụ nna na ọkpara na mmụọ nsọ dị n'etiti unu dinyekwara n'ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Amen. Abụ mgbasa. Kelenu Chineke n'ihi na ọ dị mma. Unu ihe m kwuru ekwu ha praise the Lord because achọ m ka anyị zaa hallelujah. Anyị nọ na Lent. Ya mere m ji guzoro ebe ichetara anyị oge anyị nọ n'ime ya. Within these 40 days, anyị ga-esoro usoro Kraịst ji gaa n'elu obe. Ya ha na-akpọ way to the cross. Ele anya ebe anyị ebirela itige stations of the cross. Ọ ga-aga around ruo ebe a. So Wednesday ọwụla anyị ga-ekpe ụka ebe a by 7 o'clock. Biko gị nwee ike ga-abịa soro anyị aghọta ahụhụ Kraịst tara n'ebe anyị nọ tiri akpọgbuo ya n'elu obe. Biko wepụta oge a ma ọ bụla ọ dịrị gị mfe bee soro anyị all about 1 hour service. Ị ga-amụta ihe hiri nne n'ime ya a na-akpọ ya way to the cross. Iji kwuo ihe gbasara Lent ụkọchukwu gụrụ ya bifo anyị ibere Chineke. Unu lee anya ebe a ekpuchiele cross. Ekpuchiri nke ọzọ adịghị ọkụ dị ya, onweghị flawa dị ya. Ọ n'ihi na anyị erugo uju n'ebe Kraịst nọ. Anyị ga-ekwe gloria otuto ma ekwecha sam. Ihe ọbụla gbasara otuto wu ma Chineke bịara betu ugbu ọ nọ na-akpa anyị na-echere na ọ daghị ahụhụ. Anyị ga-ekwe haleluya n'ihi haleluya ihe ndị mmụọ ozi kwuru ma Chineke bịara. Anyị ga-ekwu ya n'ụbọchị Easter. Biko ana m arịọ ka onye ọbụla bịa soro anyị mụta something about Lent because anyị nọga Lent n'ọnụnọ but ịbịa ugboro n'ụlọ anyị ga-eme ya the whole Wednesdays until Monday Thursday. Ị ga-amụta ihe ka Chineke gozie ya n'aha Jizọs. Because as the priest said, the Nwachukwu family, they have entertainment and just a takeaway inside the hall. I get with your friend Ryan to an Angelebe, Steny Bible 148, hymn number 148.
Onye-nwe-ayi nọnyere unu. Laanụ n'udo. Bless you, brother. Olha,